Ndewo na ụmụ Igbo, ndewo na ndị ọma. Afa m bụ Amaka Egwu. Abụ m ofu onye n'ime unu so na ndị na-akwado ntọala ọdịnala na omenala Igbo. Ndewo nụ. Tata bụ 4 June 2025 n'ọgụ afọ ndị bekee. N'ọgụ afọ Igbo, anyị nọ n'ọnwa anọ ya dịka ọrụ eze nri si wee na-agụ. Ndewo nụ. N'izu Igbo, taa bụ afọ. Anyị ekekele ụwa na mmụọ niile ya n'okike na-alụ ọrụ. Anyị ekene mmụọ niile na-eche anyị Igbo, na-echekwazi anyị ebe niile ụmụ Igbo obi. Taa bụ afọ. Anyị na-asị na-ayọ anyị be nna anyị na-echebekwa anyị niile. Anyị na-ayọ ogologo ndụ, anyị na-ayọ arụ isi ike. Anyị ekene mmụọ niile anyị na-efe anyị wee bịa ụwa. Anyị ekene chi anyị, kene agwụ anyị. Anyị ekene ndị mmiri anyị. Anyị ekene mmụọ niile nọnyere anyị kabara. Ndị iche be nna anyị, ndị iche be ukwu nna anyị. Anyị ekene gbara fanicha niile. Ise, ise, ise. Nkụzi nke taa bụ ife dị iche na ọdịnala na omenala. Anyị dị sị na ọ dị mkpa na nkụzilu maka ife abụọ. Ọ na-adịbụ anọdị na soshal midia. O nwere ndị na-adịkpụrụ ndị ọdịnala n'ọnụ. Fa ọ dịzị aka fa na-agba ndị na-eme ọdịnala akaja. Asị ndị go back to your roots. O nwere ife melụ n'izuụka gara aga ebe ofu nwoke nwa sị na ya na-eme na ya bụ dibịa na-egbu ndị mmadụ. Alụ tụfịa akwa. Ọ sị na ya bụ dibịa. Ya ka ife a nọ na-agali n'iru akwụkwọ. Ndị kpọ ndị ọdịnala n'ọnụ eriziziri nne na-asị ngwa n'ezie na ndị go back to your root. Ọ dị mma na anyị gwalụ nwaanyị nke bụ eziokwu na igbu mmadụ bụ nsọ anyị, ịkwafu ọbara bụ nsọ anyị. Igbugodo nwaanyị mee abortion, igbugo mmadụ, ikwesịrị ịkpụ alụ, ife anyị na-ebu ịkwafu ọbara bụ nsọ anyị. Nye onwere ka o si wee bụ onye nwa bụrụ dibịa nwee ike ọ bụrụ ụmụ ife ndị na-eme cults, okay, occultic practices. Ịma na o nwere ndị ọ na mba Nigeria ọ ife ji malụfa. Onwere mgbe a na-ada ejidefa n'isi mmadụ, n'aka mmadụ, n'anya mmadụ. Asịkwa na ụmụ kwuru afọ ihe eje na befa igotesie parts mmadụ. Ma ife na-eme anyị bụ ndị Igbo na anyị na ife nsata na-adị anyị mara ine. O nwere ike o sozi na nke anyị satakwulu. Anyị asatakwugo nke anwa. Ma ọ dị mma anyị na-asata, anyị na-asụsara nne ka anyị na-asata nke bụ nke ezi ya na ọ bụrụ nke ajọ. Ndewo. Nya ife anwa abụrụ nwoke anyị abụrụ dibịa. Onye abụ crime ka ọ na-akọmit. O nwere ndị nọ n'ụlọ ụka bụkwa pastors na-akọmit. Onye na-eme mpụ na-eme mpụ. O nwekwa ndị bụ ndị si na fa bụ reverend fathers, bụ pedophiles. O nwere medical doctors bụ serial killers. E nwere nurses bụ serial killers. Ka anyị na-agwa na nwaanyị nke bụ eziokwu ya na onye nwa abụrụ dibịa. Ndewo. Ife dị iche na ọdịnala na omenala. Ụmụnne m, anyị ncha na-eme ọdịnala. Ị bụrụ na nwa Igbo tupu nna gị nụta nne gị na ọ ji eweje ọjị nne gị wee mee ego n'isi nne gị wee nụta nne gị na ezinụlọ ebe a mụrụ gị ọdịnala. Ya by default ime gị ọdịnala. Amụọ gị n'ala Igbo ịza afa nna gị ọdịnala, imebe gị ọdịnala. Amụrụ ana gị n'ala Igbo, o nwere ezinụlọ, enwere clan ebe i belong. Clan ahụ i belong, ụmụnna gị
nwere mmụọ na-eche ụmụnna gị, o nwere aka ji ọfọ na ụmụnna gị na-aga ọfọ n'isi gị nwa n'obodo oyibo. Ọdịnala ya directly or indirectly ị na-eme ọdịnala. Ọdịnala dị ịbụrụ na nwa afọ Igbo. Ọdịnala dị mandatory by default ị na-eme ọdịnala. Amụrụ anaghị bụrụ nwa Igbo ka esi tụrụ ime gị, ka esi lụta nne gị, ife a niile bụ ntọnaanị gị bụ ọdịnala. Ị gbatara ya n'ọsọ amalụ ya. Omenala adịrọkwa compulsory, mana ọdịnala dị compulsory by default ka mmalụ ya. Enwere ike mụọ ya na ana na-abụrụ ana Igbo dịka na Lagos maọbụ ugwu Hausa maọbụ ana Bekee. Nne gị na nna gị mụrụ gị, ị na-asụ asụsụ ndị mba ebe a mụrụ gị. Ịma asụsụ bụ culture, ma ife a na-eme eme. Enwere ike ịma ị na-adị asụ asụsụ nne gị na nna gị asụsụ Igbo maka na mụrụ gị n'ala Igbo, mana ọ culture kwa bụ omenala. Iwu ejiro gị. Enwere ike ideli nri ndị Igbo mana Igbo nwa Igbo maka food bụ culture. Ofe egusi, ofe agbo na culture anyị. Ọ ka isi esi nri. Ọ bụrụ ya bụ na ịbụrụ nwa Igbo. Ajenu nwaanyị. Iwu bụ na a ya eme ego nwaanyị tupu isi na ịnụgo nwaanyị n'ala Igbo. Ọdịnala. Ihe bụ mmanya ụmụnna. Ọdịnala. Iwu dị compulsory tupu isi na ịnụgo nwaanyị. Ị na-anụ nwaanyị, ọ bụrụ iwu bụ na ị ya akwa ashebi yiri uniform etele egwu dupụta ya. Ọ bụrụ iwu nye ọkọchọ, mana ọkọcha ha ncha bụ ife anyị mụtasị maka culture dị dynamic. Culture na-echenji, ọ na-agbanwe. Ọ bụrụ mmadụ ncha na-eme ya. Ọzọkwa m ga-amalụ ya atụ, mana ọdịnala dị static. Ọdịnala adịghị agbanwekele, mana culture na-agbanwe. Anyị fere iche ya by default ị na-eme ọdịnala ma ị mara ma ikweta ma ịkwetara ọnụ. Amụrụ anaghị ibilọngụ, inwe root, inwere ụmụnna. Ọdịnala a na-aga ọfọ n'isi gị. Ọdịnala ma ị ya nọrọ ya, ị na-aza afa nna gị. Ọdịnala anyị ncha na-eme ọdịnala ya ka anyị ghara ịdị na-akpụtazi ọdịnala anyị kpụlie ya n'ọnụ na-eme mmetọ nke anyị. Ọlụ dị ala anyị ncha niile i protect ọdịnala anyị maka ọdịnala anyị by identity anyị. Akwụ na wete ka makwala ya atụ ọzọ. N'ala Igbo, ọ bụrụ nwoke niile na-anụ nwaanyị na-abụ, mana a na-emeli eme omenala. Mana ọ bụrụ na ị bụ nwoke si n'ofu nwaanyị ka ị ya anụ, iwu ejiro gị. Mana tupu isi na ị ya anụ nwaanyị, ị ya eme ego nwaanyị. Ọdịnala. So ife dị iche na culture na tradition. Anyị ncha bụ ụmụ ọdịnala. Anyị ncha na-eme ọdịnala. Ma ikweta ma ikwetara. Ọdịnala bụ root gị. Ọdịnala bụ foundation gị. Anyị ncha niile bụ ụmụ ọdịnala. Nwa afọ Igbo, ị bụ nwa ọdịnala. Ọlụ anyị ncha i protect ọdịnala anyị. Ka ya liri na mebizi nke anyị, na akpụtọ nke anyị, na kpụlọ nke anyị n'ọnụ oge niile. Ekwutere n'ife gbasara anyị ọdịnala anyị. Anyị apịtọbịa. Apịtọzi na ọdịnala gị maka na afa nna gị bụ ọdịnala ụtọ na anyị. Afa amụrụ anaghị ịhazi afa mmadụ, ịhazi afa nna gị. Jee jụọ ụmụnna gị ife afa nna gị pụta. Amụrụ anaghị zaba afa nna gị, imebego ọdịnala. Ị gbọtara ya n'ọsọ. Ọ root gị, ọ foundation gị, ọ identity gị. Nye anyị niile ga-eso wee na-akwado ọdịnala, na-edobe iwu ọdịnala.
ka ya dị na-akpụtọzi ọdịnala anyị kpụrụ ya n'ọnụ na-emebi ya maka ọ dabasịrị. Ndewo na ụmụnne m, ọ ga-adịla anyị niile mma, ma nwoke ma nwaanyị, ka anyị nchara bụ ndị na-akwado ntọala ọdịnala omenala Igbo. A sị m na ọ ga-adịla anyị niile mma. Ife niile bụ ife dị mma na-eweta agamniru. Anyị ncha tinyela aka n'izu a naanị be nna anyị na chi anyị na mmụọ dị na be nna anyị, mmụọ dị n'ukwu nna anyị, nafa ga-akwado na ọ ga-adịla anyị na mma. Anyị na-asọrọ nsọ, na-edobe iwu ọdịnala, na-asọ nsọ anyị, adịla anyị niile mma. Na ife ọbụla anyị tiara ka ọ ga na-aga, ọ bụrụ na anyị na-asọ nsọ anyị, ọ ya aga na Eke, ọ ya aga n'Orie, ọ ya aga na Afọ, ọ ya aga na Nkwọ. Ndewo na ụmụnne m, ọ ya dị na mgbe ọzọ, mgbe komesịa.